N.T.I TV. Ọgbọ ni kene bo lolu ya ya bata onye si mmadụ si chukwu gozie ugboro na-ekwuli ya ka ọ ga-alụ ọrụ. Ana m asị mmadụ na ọ ka mmadụ si chukwu gozie m 200. Ọ bụrụ na oji na oji egwu ikwu ya chukwu ya gwara amara gị ihe ọ ga-eme. Ya ha welcome sir. Small time anyị ga-abanye ka anyị ga-esi mee n'ozuzu oke maka o nwere ndị ọzọ ga-abịakwa. Obi ibe nyere m joy bụ unu nwa bụ ndị nwe ebe si bịagbodo n'ọrụ wee na-anabata nnukwu mmadụ a. At the same time, I was so happy obi si wee nwee ike ịnabata edemede anyị wetara unu iji kọwara ụlọ ebe anyị nọ. Ebe anyị nọ ka a na-akpọ N.T.I TV ya Nnatu Igbo telivishọn. Ebe anyị na-eme emume ndị Igbo dị iche iche. Onyebe ịdabanụ ọ daba na ebe anyị ji wee mere isi ụlọ yanwa bụ ihe ejije bụ telivishọn anyị abịa daba na ọ ga-abụ na Aniọma Isere Asaba. Ọbụna si maa mma so maka ihie ebe onye Biko ọ na-awashi. Abụ m onye Anambra steeti. I'm from Ihiala. Mana maka ihe na ibe anyị na-ekwu okwu ya bụ omenala. Mgbe m bịatara obodo a, abịa m fụ na omenala niile a nke ofu ife maka na anyị na-azụ ahịa eke, ụnụ na-azụ ahịa eke, na-azụ oyi, na-azụ ahọ, na-azụ nkwọ. N'ọfụ ka anyị si azụ ya na across. Mgbe m chọpụtara na ebe niile a bụ ofu, anyị asị ka anyị nọ n'ebe a wee ube isi ọnọdụ a. O nwere ofu okwu mmadụ kwuru. Why? Iji wee wuri ya n'ebe a. Ịda na Anambra ngwe ya na Anambra bụ ebe bụ onye abụ m obodo Anambra mana abịa m ọlụ oyibo mbịa n'ebe a fụ na ebe a nnọ bụ Aniọma dị m mma n'alụ maka na ka a gwara ya Aniọma ọrụ sọsọ ụnụ ka ọ dịrị mma na ọ gwara maka ọ dịrị ụnụ mma ka ụnụ ji kpọọ ya Aniọma. O wee bụrụzie na mmadụ ọbụla abatakwalụ n'ime Aniọma ahụ anyị ahụ emekwa ya mmakwa ya agbata anyị wee nọ n'ebe a saa ọ ya bụ ihe efuru ebe a taa. N'ime a na-agbakọ ọbụ ihe mmụta ejije telivishọn nwere ike isikọ ndị ụwa ebe a na-ekwu okwu omenala Igbo na ọ bụla ebe ewubere ya bụ isiokwu na ọnwekwara ntụrata ihe gbasara kọlshọ a na-ekwu maka ya ya kacha mkpa na ọ bụla ebe edere ya. Ị nwere ike idebe ya na Anambra ma ya metakwara mkpụrụ. Ị nwere ike idebe ya na Sokoto ma ya metara mkpụrụ. Ị nwere ike idebe ya n'obodo oyibo maka na ụdị ibe a nlụ ebe a ọnụ nwa na-eji obodo oyibo ma na-alụchakwara ya n'obodo oyibo. Ịfụkwa gọvanọ obodo oyibo ife ebe a na-ebe efe Igbo tụmadị nke be anyị ya bụ eji m ohere a wee sị onye ọbụla bịara ebe a ya nnọọ. Mgbe na-adịghị anya ebe nna anyị ukwu bịagwuru anyị na-atụkwa anya ndị nnukwu echichi ndị ọzọ ga-abịa anyị emezie amalite okeshọn ahụ ka ọra na ozuzu oke mana mgbe na-adịghị anya ga-ebido na-eme ụmụ kirikiri entertainment anyị ga-eji wee na-eche ka m si eme mmemme nke mbụ a na-eme a na-eri ibe na oriri abụrụ ọnụ nka ya na kama ọrụ na-eli ele ga-abụsi iri nke na-eribe ga-eche ewu Chineke egozie ya olibe onye Chukwu nyere omegide lie. Arụmachọ onye ga-adị ka ya maka onye ga-adị ka ya nwere ike bụrụ onye ga-anwụ echi ịma nla ike ya ma agwa gị na ọ ga-anwụ echi ị ga-achọ ka e were ya mana ị bụrụ onwe oge Chukwu gozie gị ime gịnị inwe ike lie mgbe ya mara ụrụ mma ka mgbe ka 10-15 minutes anyị achịkọchago ihe niile anyị ebido ọgụma nkwụ ọcha nkwụ ọcha Nsụka aha na-akpọ m ibe a Chibi ga-arụ nkwụ ọcha Enugu Ezike kwe ya gị ọ na-abịa ndị anyị mgbe ya mara ebe emebere ọnọdụ ya biko o nwere nnukwu mmanwụ na-abata. Onye ozi na South Africa mmadụ abịa n'enyi na onye ozi na South nnukwu mmadụ dị ka nnukwu alụsị ngwongwo na ngwongwo ibe eji mara Igbo ezugbo
Ngabani mekeke no haneze. Onye ozi na South no. Onye ozi no. Biko si mo shaka ono ofuma onye bi ono. Onye represent Igboduke. Onye bi kwado sigo. Ya ali we ko ebo bona. O sini na ibele amaka ndi bi kudu. Ai we wi keri ndi dị n'ọkụ. Ọ dị ihe ọdọdọ bụ nne m ga-egosi bụ njirimara eji mara ndị Igbo uji ọgbọ naanị aka ka Igbo ji eri. O nwere ihe a na-akpọ akụkọ. O nwere ike onye ọbụla mmadụ ya anyị ga-ezute ya ndị mmadụ ebe a. Ya ka eji aṅụ mmiri ụkwa. Agba ọfụrụ mere ụkwa. Eti ya nnu, ti ya ose, ti ya magị, ti ya anụ, ti ya azụ. Mgbe a na-ekwe gị ife abụ oge a na-abịa esisi ụkwa ewere akụkọ na-aṅụ dị mmiri ụkwa. Ị na-aghọta ya irie ụkwa ishe ịla mmiri ya ị ga-eli ebe a taa. Anyị ga-ebido ime ya obere oge o gaghị eru 10 minutes o bidogo. Mmemme mụba na-eme na-eli ire ndị buru ụzọ na-eburu ụzọ na-eli ire ndị bịara leki ndị buru ụzọ bịa gba ire eli bọsọ ọzọ aka ibe a na-eme ma ọ bịa n'oge kwụrụ batacha ọ na-agbalị nkata ọ na-eri dị ndị nwayọọ ọ na-agbalị nkata ọ na-eli dị ndị nwayọọ ndị Igbo na-adịgide ọkụ olisie nya bụ nni unu ga-eli ya bụ okeketa ogbuehi ogbu ọtọrọ ọra ogbuehi Ndụbụeze ụda akwụkwọ aka siri ike anyị si anọ nnukwu mmanwụ efugokwala remote anyị dịkwa njikere sekuriti isere asaba anyị dịkwa njikere ime kushọ na ihe niile bịara ebe a na onye ọbụla dị safe even though gina amala dị okwuchukwu ọchukwu bụ onye ụka anyị mesịrị anụ ọbịa bụ nke a bụ ọkwa so anụ ndị a anyị mesịrị nke a bụ nshi anụ dị iche iche ma anụ ọkụ anyị debechiri obere oge anyị ga-ebido na-esu ya na mmanụ a na-ebanye esu na mmanụ nke a bụ ji nke a bụ nke Ada Igbo wetara anyị ọ wee bere ya obere oge ugbu a ebido na-eberi ya ọ na-eli ọ na-awọchi from US ọ sị gịnị bụ ihe ha na-emekwasị ebe a because na ihe ọ na-ahụ ihe na-eme ebe a bụ na ebe a bụ Nnatu Igbo TV N.T.I ebe anyị na-eme omenala Igbo anyị wee na-eme ka ndị mmadụ mata na omenala Igbo ga-adịkwa na ka ndị Igbo si eme ka adịlele so anyị na-eme anịversarị ya bụ mgbamarọ eji wee wube ebe a ị na-afụ ya mgbarọ anyị ji wee wube ebe a wee na-eme ihe nkụzi dị iche iche a na-eṅomi eṅomi ịkpọchiri na omenala Igbo azụ ka omenala Igbo ọ na bụ otu abụrụ si ahụ ndị ọcha otu esi ezu ndị ọcha na-asụ ebe wee na-enweta ego ka ndị ọcha na-asụ Igbo be anyị na-esokwa anyị na-enweta ego mana bụ onye ọcha bịa ekwe kọndishọn n'obodo ndị kọmitii si release be debebe nni ihe atụ ọnụ debebe ihe dị ya
Why are you going to Igbo? But I'm going to get you in a night for a ton or one is a lot. Don't break my elbow. I'm the man represent. I'm going to give you that thing to say. Because your hand is so busy. Come on, Pony. I ain't going to do about you. Manya from Batafana. I'm going to drink Kunina. Yeah, my moon or rich on other fire. God bless you, sir. Obu kind mona hasi wede. Ewe buru maya gaja mike. Na waku. Hawa na wakwa. Maka yana hari woloku. Aisi kwa malo no madalo no so.